Yes, so what about that? I can na Olundi Igbo na ara 88.1 FM read gbogbo wa. Ihe anyị ga-eleba anyị ugbu a bụ mmemme iri ji. Kedu mkpa ọ dị? Mmemme iri ji, mmemme ịgba afọ ọfụfụ Igbo, kedu mkpa ọ dị? Mkpa ọ dị bụ na ọ ga-eme ka omenala na-agawanye. Ọ ga-eme ka omenala na-adịgide. Ọ ga-eme ka ụmụaka anyị mụta omenala. Ya bụ ka ọ ghara ịnwụ, ka ọ ghara ịla. N'ihi na omenala abụrụ ihe efe efe, ị gaghị efe efe mụta omenala. A ga-akụzi gị amụta ya amụta. Ọ bụrụ na ile anya n'akwụkwọ nsọ, Chineke gwara ndị ụmụ Izrel na iwu a ya na-enye unu gba mafuru unu akụzi ụmụ unu kwụrụ ọtọ, unu tukwuru ala, unu pụọ apụọ, unu bata bata. Kedu ihe mere Chineke ji gwa ha okwu otu a? Ọ ka ụmụ ha mụta ya, ka ha nwee ike menwuo ya. Ọ bụrụ na ha mụtaghị ya, ha agaghị emenwu ya. Ya bụ mkpa ọ dị na a ga na-eme mmemme iri ji. Ọ ya bụ mkpa ọ dị na a ga na-eme mmemme ịgba afọ ọfụfụ n'ala Igbo. Ọ ya bụ mkpa ọ dị ka o wee dịgide, ka ọ ghara ịla, ka ọ ghara ịnwụ. Ya bụ, ọ bụrụ na ị nabatabeghị ma ọ bụ isonyebeghị ime mmemme iri ji ma ọ bụ ị na-eme esonye na mmemme afọ ịgba afọ ọfụfụ nke ala Igbo gị, ị ma na ị ga-ebido ugbu a na-esonye. N'ihi na ọ bụ ya bụ ihe nye gị nke bụ identity. O nwere ebe isi. Ihe ọzọ a ga-akọwa ugbu a bụ kedu uru ọ bara mmemme iri ji a, mmemme ịgba afọ ọfụ n'ala Igbo, kedu uru ọ bara? Nke a bụ ọkpụkpọ okwu na-abịa kịta. Ma tupu nke a eme, Oliver biko nye anyị olu. Oliver Cook nye anyị olu.